Igbo kwenu, Igbo kwezuonụ. Lesson tata, ihe anyị ga-eme bụ colors. Colors n'Igbo, ihe anyị na-akpọ colors n'Igbo bụ agwa. Agwa ka anyị na-akpọ colors. Mba, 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 ọ bụrọ agwa as in beans, ọ bụrọ agwa as in character. Nke a bụ agwa as in color. Color. White, ọcha. White bụ ọcha n'Igbo, like dịka this background, white, ọcha. White color bụ gịnị? Ọcha. Black, oji. Black, oji, oji. Red was the first Igbo color I ever learned because anyị na-akpọ ya ọbara, ọbara Jizọs, ọbara Chineke bi n'eluigwe. Ọbara bụ red, ọbara, red. Some people also call red mmemme, mmemme. Ọ na-acha mmemme, ọ na-acha ọbara ọbara. Ọ na-acha mmemme, ọ na-acha ọbara ọbara means the color is red. The color is red. So when I want to say that something is this color, I will say ọ na-acha, ọ na-acha red, ọ na-acha mmemme. Orange. I'll teach you three ways of calling orange n'Igbo. First one bụ oroma, oroma. Nke abụọ bụ nchara nchara, nchara nchara, like rusty rusty, that orange rusty, nchara nchara. The third one bụ uhi edo, uhi edo, uhi edo. Me personally, I say oroma or nchara nchara, finish. Na-akpọ green akwụkwọ ndụ bụ vegetable, like leaf, leafy green leaf. Green na-acha ka vegetable, the green of a vegetable. Ọzọ na-akpọkwa green n'Igbo ndụ ndụ, ndụ ndụ. That means ọ na-acha ndụ ndụ, or anyị na-akpọ ya akwụkwọ ndụ. N'Igbo, anyị na-akpọ blue amala ojii, amala ojii. Ụfọdụ na-akpọ ya anụnụ. So ị ga-anụ anụnụ, anụnụ, amala ojii, amala ojii, blue, anụnụ, blue. Ha na-abụ bụ blue. N'Igbo, ihe anyị na-akpọ ash bụ ntụ ntụ, ntụ ntụ, ntụ ntụ. Ash, ntụ ntụ. Anyị na-akpọ ash ntụ ntụ, ash, ntụ ntụ. Gray, we call it nzu, nzu. Gray, anyị na-akpọ gray nzu. Ọ na-acha nzu nzu, ọ na-acha nzu nzu. Gray bụ nzu. Anyị na-akpọ gray n'ọnụ Igbo, ihe anyị na-akpọ gray bụ nzu. Gray color, nzu. Gold, ọlaedo, ọlaedo. Gold bụ ọla edo. Gold, ọlaedo, ọla edo bụ gold. Brown n'ọnụ Igbo bụ aja. Ụfọdụ na-akpọ ya uri, ụfọdụ na-akpọ ya ụrọ. Aja maọbụ uri maọbụ ụrọ. Mụnwa, ana m akpọ brown aja. Aja, uri, ụrọ. Brown, aja, uri maọbụ ụrọ. Gịnị bụ yellow? Edo edo. Ọ na-acha edo edo. Yellow, edo edo, edo edo. Pink, pink, ire ire. Pink, ire ire. Anyị na-akpọ pink ire ire. Silver, ọlaọcha, ọlaọcha. Silver, ọlaọcha. Ọla ọcha bụ silver. Ọla ọcha bụ silver. N'Igbo, ihe anyị na-akpọ purple bụ odo, odo. Purple, odo. Violet, odo odo, odo odo. Some people call the some people mis you know call the both same thing, purple, violet, odo odo, odo, anyone. Mana purple bụ odo, violet bụrụ odo odo. Color n'Igbo bụ agwa, mana ịchọ ikwu the color is, ị ga-asị ọ na-acha. For instance, this wristband, ọ na-acha edo edo, ọ na-acha edo edo. The color is yellow, edo. Ọ na-acha edo. So ọ na-acha edo edo, ọ na-acha edo. Nke ọbụla, the color is yellow. So that's how you say the color is. Yes, color me, color n'Igbo bụ agwa. But if you want to say the color is, the color of this item is, you now say ọ na-acha, because you're trying to describe the color. Ọ na-acha, or you're trying to tell what the color is. Ọ na-acha edo edo.